na-arịta nọ egwupụtala n'ahụ ka eji ekpo aka ji nọ ngụgharịrị ajọ mmụ ekwujere n'ajọ ọhịa ka ụmụazị ji eje buru bubata ụlọ ọ na-agazi ha ahụ ha chekwuo na otu uche na-eche ụra ha ji amazi ka o ruo na omume ije ọ ka o siri mee anyị ga-agbaghara n'omenala jee mebe omenelu anyị ga-agbaghara n'omenala jee mebe omenelu omenala ojana omenala ejeghana omenala ojana omenala ejegha omegu mgbe ihe nwere ji akwa ọkụ n'onweghị ihe nwere ji akwa ọkụ n'obodo ihe meghị onye ire osokoro eji gbara akụ ọdịnala obodo anyị ya ka ndị mbụ jiri dịrị ụwa bika nka otototoha na-abịa mgbe jụwa ka na-emetọ ya na anyị ji emebe omenelu na ya echekwaghị na omenelu n'omenala nke obodo anyị charioko ụbọchị taa bụ my younger brother bụ Eziokwu Chineke bụ my blood brother my younger brother today ọ na-emete eze today na Osina so ọnya ka anyị ji nwee nọ today na-akọrọkwe na ihe ọma Chineke na-eme Chineke ji arụ ọrụ na the village after o finish secondary school ọmụ akpọrọ ya la Port Harcourt ọ serve as nwanne gbara m boy after ndukwenye ya duo ya ọfụma before this bido ya ọ gara chọọchị dị iche iche almost 7 church the thing wee mebido ya before you know it na ọghọtazie village agabazie debe ije ya atazie na ọ dị suppose ya bụ ihe mara ya ama from I'm a businessman. The reality and show us the what God have called you to. So today I can see that and today many people let us fight good thing about him. Even more so but today I've seen that now here from the mother's womb. So that is actually the truth of the ghost of land. Even business, even in education. Before, I got many places to try to but I'm so
Eziokwu Chineke Gadi.
ọ ga-esi eme ya na-anabata chi Zimba na ndị otu ya na ya si amata na ya bụ ofesi dịka a na-emesota afọ 10 ofesiokwu na-agbasa ozi oziọma ọdịnala na anyị nọ na Osina Mazi Media is live and direct all the way from Monday. All of the Osina Ideato live and direct. All the person playing is the Odinala
Ada-ekwu na ndị omenala a na-agụ nke bụ ọgụrụ agụ ma ị chọrọ oyibo ọsụrụ ya n'oyibo. Joy question 100, ya asaghị 200. You are welcome. Ozimba. Maka nke a ọkụ ọgụ mmadụ na mmadụ na-alụ ọgụ mmụọ na mmadụ. Ihe a chọrọ ebe a bụ onye fụ ibe ya ya fụ ya dịka nwanne. Udo orima. Onye si ebe ebe ya jisa ọkwa dị ebe na ị ga-ejiga. Ebe mbido nwanne mbido ego a anyị na-eche ya. Biko dịka ama m na ọjị agachara n'isi a ga-eji tụkwasị ya ọ na-aga. Chief Ruban, Chief Ruban na onye isi na be Eziokwu Chineke Gadi. Anyị na-arụ ọjụ ugbu a bụ chief vileji anyị nọ ya a na-akpọ Odinala Osina na Ideato North. Anyị na-arụ ọjụ ugbu a. Biko ndị ọbịa bịara ebe anyị na-abịa n'ikem Oziya anyị kelere gị na ndị ọbịa gị ha kpọrọ unu abịala nnọọ. Biko ka anyị wapụ na ọjị maka onye bịabeghị nye ya oche ihe ọzọ ga-enye gị nye ya ọjị. Ọ bụ na Chukwu okike abịa ama chi anyị dị ndụ ihe ọma ji ụtụtụ awa ahụ gbetara ikere ebube gosi nke iji eri chi detuo ihe ọzọ anyị na-arụ eji eto gị anyị eto gị ji arụ ma sọpụrụ gị. Biko na ewe okorobịa ji mgbọrọgwụ na mkpa akwụkwọ nwere ajọ ndụ mmadụ ndụ nye ya ike ya arụ na nke ọjọọ arụ nke ọma iji adọ ndụ mmadụ ndụ. Ụmụ nwaanyị ndị ji ama nkụta ha kụta wee were uru onye ọbụla kwụwa nsọ nne na nna gị eji ka ọ gaghị agaziri ihe o. Chineke anyị na-arịọ biko niile bịara nga egbe agaghị egbu mmadụ ụsa gara aga egbe onye nke eji efu. Anyị na-arịọ ọganihu na ọdịmma ebe ọ ga-esi dịrị anyị chi ga-echizi ya apụ nwaanyị ọbụla ime na ahịa ahụ biko ya bịasa ya ala di agwa ịkpasa ya rụrụ arụ afụ datịrị ma mụọ mmadụ. Chukwu anyị na-arịọ ga-agọzi agọzi mkpụrụ osisi ya a ga-atata ogo na ahịa si Chukwu nke abịa mara ndị ga-adụ na-abịa n'ozi biko na ọjụ warawara
ndị ga-abịa ọ na-abịa n'omemma ụkwụ ọma ha jiri bịa ha ga-eji ụkwụ ọma wee bịa wee laa. Chineke na-agọzie ha agọzie ezinụlọ ha ebe ọnwa na ha si dị eche iche ọ ga-adịrị ha mma. Enwe onye na-adụba nwaanyị ebe a iji ọnwụ na ọ bịara ebe a ụkwụ iji ọma ka ọ bụ onye na-adụba nwaanyị nwa ndị mụtabe nwa ga-amụta nwa otu a ngọrọ ka ọ ga-adị wee na-atụkwara ebe nwa Chineke nọ. Onye ọ na-abịa ebe ha dị ya ya ọ bụrụ mmiri ka ikiri ya ike ya mmiri ọṅụọ ya ahụọla ahụ gbasasịa. Chineke na anyị na-ekele ndị na-ebere ebe a gọzie ha. Ọ ga-adị ha mma, ọ ga-adị ha mma n'Eke, ọ ga-adị ha mma n'Orie, ọ ga-adị ha mma n'Afọ, ọ ga-adị ha mma n'Ọtọ, ọ ga-adị ha mma n'Ehi wee na-agọzi ha. Ụkwụ ọrụ na ha jiri bịa ngana ma ihe ọgba onwe ha ha bịara ngana ọ ga-adịrị ha na mma n'otu n'otu otu a ngọrọ ka ọ dị n'afa Jizọs. N'isi ndị bịa be ya o mechazie ya I continue. Thank you. Ọhaneze mma mmadụ agbadokwere m ụkwụ na ọfọ niile ndị aka ji ọfọ na ndị eze na ndị obi ji n'obi gọrọ wee na-asịkwa ọfọ ya soro ibu ya ree. Chukwu abịa ma Chukwu mara onye oge ke ma onye oge ka ama ọma mma zuru ahụ eze a na-ekwesịrị ọgwụ. Chukwu akpọkwu gị n'ụbọchị a na-akpọkwu ụmụ na ndị mmụọ gị na ha si emekọ ndị na-ejere gị ozi ndị na-alụrụ ha ọrụ mmụọ anyị nzu n'aka wee na-akpọ maka na asị n'aka na-agbazi ọdụ akwụ ejikọ m alaeze na akwụnwe bịa mara nzu ala iwu ala bịa mara nzu ala ofe gị ikwu nne m bịa mara nzu ala Banansa bịa mara nzu ala Ideato bịa mara nzu ala Igbo bịa mara nzu ala Igbo gbaa gburugburu mara nzu. Onye mmụọ na nna nwaanyị na-erikọ na-adị dọkọ biko ha jikọ nzu na-agba nzu arụpụrụ tata wee na-asị ndị lebere ebe a ka Chukwu na ndị ala gba ha nzu ahụ ka o doro ha n'udo obi. Ihe ọ na-awụ ihe ọma ebumnuche nwoke ebumnuche nwaanyị o ji bịa na ihe o ji bịa ka o soro bịa nụrụ ya asụ ihe ọma ga-esogbu onye ahụ ama. Asụ m ọrụ mmụọ na nna mmụọ m na-ejere ozi na mmụọ m na-ejere oge ozi chi bịara m ụwa bụ ichie ibe nta asị gị biko gbọọ maka ọchị kwadoro ka o mere na ọchị dugarịrị ebe anyị nọ wee na-asụ uchi okike m bịa marakwa nzu ọkwa ihe ntame na ukwu a gwara m gị sị na nwa na-emewe ihe a ruo oge dịka ugbu a na aga m akpọrọ m oriri dị otu a chi m asị gị bịa marakwa nzu ọkwa ya bụ ihe ka ya mezuru ụbọchị taa wee na-asụ m biko ma nzu ka ị were nzu na ihe ọma na ọganihu wee jaa nwoke na nwaanyị niile ji ezi obi bịakwute m ebe a mma. Onye niile bịanụ ka ọ ga-mgbe a ga na-achị ka okporo ụzọ obere nzu ihe ndị niile ka a na-ekwu na nzu otu egwu ka ọ dị n'ọfọ. Ejikọ m ọjị wee na-achịkọta mmụọ niile mere ha si arụ ọrụ si biko kuru tinye aka tinye ọnụ tinye ike ka ọfụ nzu a mara na ọfụ anyị na-akọ ka ọ dị ire maka na ọnọdụ dibịa ka o biri na ọwụ ọnụ efe ụbọchị dibịa mara mmadụ ka ekwuru ekwu mara ya. I'm not going to go and no possibility. No, no, you don't have anything. What did I know? Sir. Oh, yeah, sir. That could sell my water. I want to sir. I want to sir. I want to sir. I want to sir. Gani. I want to hear. Sir. When a pussy. Or to talk. I'm not going for the when I speak. Ekwusi okwu ọnụ ihe ga-agwọ ya ka ọ bụ ọfọngọ ga ihe ga-agwọ ya ka ọ bụ nzuma ga ihe ga-agwọ ya ka ọ bụ wee na-asị ndị ọna dị mkpa mkpa ọbụla ọwụ mkpa ịtụ ime asịta ga na wọja ka a na-agwa ụzọ ọbụbụ na ebe onye ahụ ọwụ ndị ji mkpa ihe akakụ ihe nwenwe taa ga a na wọja ka a na-agwa ụzọ ihe akakụ ihe nwe ka onye bido nweta ihe aka nweta ihe nwenwe ọwụ ndị na-achọ ka ha nwee promoshọn ma ọ bulie elu n'ọkwa ha na-arụ taa ka a na-agwa ụzọ ihe akaka nwa ụzọ ihe nwenwe n'ebe ndị dị otu ahụ
Chukwu abịa masị gị biko gboo mmụọ tụrụ ndị belekwe ọjị mmụọ gwara ndị belekwe na ọjị arọbụna akụ gwara ndị belekwe ọjị ọra akụ gwara ndị belekwe na ọjị ezigbo esi ụmụ ọdị na ụmụ ọkụ gwara ndị belekwe na ọjị ndị mkpọkọ na nzukọ ndị ichie ndị nzukọrọ wee kwuo si na a ga-abịa ụgbama akara aka dị otu a asụ m biko ọkwa akaraka ahụ akara ka anyị na-eke n'ụbọchị taata wee na-asụ ka mmemme a meta mkpụrụ ezi mkpụrụ ọhụrụ na ndụ anyị meta mkpụrụ ọhụrụ na ndụ niile bịara ka ha kwado egwu ana m ekele unu n'ụbọchị taata na ihe ahụ unu mesoro na ndụ m maka na ndị Igbo tiri si na nwata buru agwụ buru iro mana iro dị na agwụ adịghị egbu nwata ekelere m ụlọ n'afọ iri nna na-eselebreti unu ekwe ka iro dị na agwụ gbuo nwa nwata wee na-ayakwụzụ n'afọ ndị ọzọ dị n'ihu unu ekwela ka iro dị na agwụ gbuo ọ ihe nna ya ọnụ wee na-ayọ na amamihe na akọrọ uche dị mma ka nwa eke na-eme nke dị mma na-eme ọchịchị obi udo n'iso nwoke dị n'iso nwaanyị ndụ na onye ọbụla e mere ihe maka ọ gaziere ya na ọhịa na-agọ n'ọfụ ndị niile ebere ebe asụm ihe akụ aka ihe nwe nwe ọchịchọ nke obi ya niile ga-abịa na mmezu ihe ndị a niile ka ngọ n'ọfụ n'aha Chukwu na ọdịnala ise ụlọ ọrụ ya ụlọ ọrụ ka ọra otu a ka esi eme ihe abụ ekpere ọchị m mgbara anọ ọ na-egosi na ihe ndị anyị anyị gọrọ ga-adị ire n'ahịa na ụbọchị na Igbo jiri biri otu a omenala emezuo na ọgọ n'ọfọ awụ na ọ na ihe na-asị na ekpere ka o kwere ugbu a ekpere mmepe ya bụ na ihe niile ga-acharazi ọkụ mana achọrọ m ekwuru maka taịm na ya abịaghị igbu oge na ihe niile ga na-aga sharp sharp biko obi eziokwu Chineke cultural dance ihe ndị a niile anyị gọrọ n'ọfọ anyị mara na nzu mmanya ka eji amanye okwu ọnụ enweghị okwu a na-ekwu n'ala Igbo a na-anaghị ekwu ya mere ọ mmanya ka eji amanye okwu ọnụ ya ka eji kpọọ ya mmanya mmadụ ga-ịlụ nwaanyị ebute mmanya na-aṅụ mmanya ya wee na-akọ ihe okwuru ya na-aṅụ mmanya wee na-agwa ya ihe otu a ga-esi were mee ya gwa nnọọ mmadụ nwụrụ bụrụ nwa ka eji akọrọ ndị ọgọ ihe bụ ma a na-aṅụ mmanya anyị a ga-aṅụrịrị mma bifo gị kwube ihe ya maka mmanya aṅụrụ ka a ga-eji wee mara ihe okwu ha ji anyị were sọ ụfọdụ ile anyị gọrọ n'ụbọchị taa dị ichie nwa na amaghị ya ọnụ n'ahịa n'ụbọchị ka Igbo jiri biri n'ọfọ otu a kwuru ọ dị dịka omenala ọ bụrụ na obi emere ihe awụ ka ọbọ Imo State. We are talking about the divine king of Africa on a divine mission. Igwe mayor belongs, sir. Igwe chọrọ ka o nwee ike gọzie ọjị otu o kwesịrị. Thank you. Ọhaneze nọm ụmụ eze lakụ kwenu ya suru ala kwenu ya ụmụ Osinachi kwenu ya uzi kwenu ya ụmụ ala ọma kwenu ya ụmụ ala mmiri na ụmụnne anyị ndị nọ na Delta kwenu ya ndị nọ na Rivers kwenu ya ndị nọ na Akwa Ibom kwenu ya ndị nọ na Bayelsa kwenu ya ndị nọ na Benue kwenu ya ndị nọ na Cross River kwenu ya ndị nọ na Kogi steeti kwenu ya ndị nọ na Kwara kwenu ya ndị nọ n'ala Igbo niile kwezuonu Igwe ndị Naijiria kwezukwenu ụmụ Afrịka anyị na-azụ oke ha n'ụbọchị taa asị m unu kwezuonu ndị niile a m kpọrọ mma mma ọjị abịana ụmụ Osinachi ebutego ọjị bunye ụmụ ala ọma buru butere uzi wee buru
O nwere nnukwu enyi m nwoke nwere enyi nwoke Eziokwu Chineke Gadi Nduka Ofoma ihe onye ji ya bịara ebe a site na Anambra were bịa. Onye butere ọjị bifọ mgbe mbụ gworo bugara ya, a sị na ihe eji awa ọjị awa ahụ ka e were nye Chineke ma mmụọ niile otuto dịara ha. Ọ bụrụ na onye were ete ihe ọnụ ka onye ọsọ ga-atali ya. Ọjị jiri bụrụ omenala jikọrọ Igbo dum ọnụ. M wee na-aga ka m gosi enyi anyị nwoke siri all the way from Nando. All the way from Nando were bịa ịnọnyere anyị ituru anyị ugo. Mazi Obi eziokwu Igwe ojii nwachakwala acha, nzu dị ego dị ya, abịa ọsọ ọrụ dị n'ime, ọjị niile dị n'ime, ọjị gbaziri ezi, ndị ejikwa obi ọcha nabata ọjị nwe, eziokwu, amụ nabatara ọjị nwe. Urola, urola, igwe, obitatara m ọjị nwe, asịsịkwa mụ galazie n'ihu, galazie. Mazi báyìí wà ló Osina ka ń lọ ya ọ̀rọ̀ ilé ẹ̀kọ́ wọ́n ìgbé kò bá gẹ̀gẹ́ náà. Asụsụ ngwa ịgwa nwaanyị ga-enwute ibe ya. O nwere otu m si chọọ ka ọjị aga. Ejiri ikike enyere m dịka dike ihe gwụọ nọ dike n'ezi. Ejiri ikike enyere m dịka uzi n'uzi dịka ezugobere n'oge ọfụma n'asa. Ejiri ikike enyere m dịka igwe ọnụ na nkume ọfụ Ideato na ndụ. Eji m ikike enyere m dịka eze igwe ibiride ọgada nga nke olu n'Igbo. Ejikwa m ikike enyere m United Nations ha na-achị mba niile nọ n'ụwa nyere m as their global peace ambassador on culture, as the divine king of Africa on a divine mission. We're now about Georgia. We're now seeing one dollar at all. Mazi Dibia. Now back internet. Now back even Sia Yakuko audio Kusia Bizaya as the Lord. Because that's what I can't have. Double even Naya. What I did, Mazi did. Who say Odoloku? I will raise here, Igwe uzi ịmana okwu a na-ekwere na nwata agbara n'okwu obi eziokwu ekenere mgbe uzi ekenere mgbe Osina niile ekenekwa n'ụlọ bịa zụta izi ọsị nnekwe na-asọrọ anyị ọsọ ọjị si anyị nnekwe na-eme eji eme ọ dị otu n'obi ekele ndị Chukwu gị kere ube niile ekele ka ọ nwere ebe kele gị kere oke osimiri ibe niile nke dị n'ime ya gị kere aja ala gị kere ikuku gị kere anyanwụ na abalị gị kere ụra nsị na ọra mmadụ na-ebu egwu obe gị bụ arọ gị bụ agwụ gị bụ obe gị bụ ihe chi gị bụ obodo akatọ ụlọ bụ azụ ọjị na nwoke mebere ụlọ agwọ kalendị na akpụ njide kele mgbe oke osisi bụ ebelebe agbụsị ọchazi ogirisi ọbụla eche mgbe na mụ kelere gị ntụnụ bịa ebe gị na anyị na-ediga etụrụ obi ụrụ n'oge ka eji eme ike nke ọpụta mgbe ị na-ebe n'ibu adụ ziri bịakwa n'okwu ọjị ka anyị na-ekwu a sị m ebe niile bụsi onye na-asa akụ na-asa alụte n'ọnwa n'ọndụ ka m na-agọta n'isi anyị n'otu n'otu
a sị na mgbochi njọ ụkwụ ama mkpụ anyị ama Chukwu na ọdịnala na-ekwenye obi anyị n'otu n'otu adịghị ibe na-agụ akwụkwọ o nwere ife bụ ife na-akpa anyị n'obi ọkara n'ime obi anyị ụlọ anyị ebe a na-akpa anyị ọtụtụ n'ime anyị nọ n'ife nwute n'ife ịtụ anya ọtụtụ ka ndị ugwu nọrọ nwere espaya na-achọ ego ejibe editegoro akwụkwọ ọgwụgwọ nsi gbakwara naba nsị gị biko gị na-ebu ụba n'obi ebere tụtụ ọrụ gị Chineke mekere ife ịrụba ama na ndụ anyị dị iche iche nwata nwoke ote gbata obi n'ọbụ na nke ebibịa narị aka abatị ya ma ndụ ya dịkwa ọ bụrụ mmụọ ya mmụọ echi ka ọ na-ajụ n'ọka ọma ma aga n'obi ya bịazikwa zi nchikwu na ọkwa na abịa ego ka a na-agba n'okorobịa a sịrị m ebe n'okorobịa niile na ọnwụrụ nwa butekwara ego ka ọ dị anyị n'aka mana ọrụ bụ isi maka na onye nwere ego ya akpata ego otu aka ọ dị ana m agụta ndụ na eke ana m agụta ndụ n'ụlọ ana m agụta ndụ na akwụ ana m agụta ndụ na nkwụ ibe anyị ji agụta nwa bụ agụta nwa ọ zụta anyị ogbe nke ike kpọrọ ọkpụ anyị ka nwa anyị zụọ anyị a sị na ọnwụ nwa ma nwa anyị ụmụ anyị adịla anyị ndụ ndị nwoke ndị nwaanyị anyị abachala anyị ụlọ abụ onye uru ọbụta nwa abụ onye aka ga-abụta nwa ikwu na-ejebe etete na-ejebe ukwu nsunu bịa wepụrụ anyị ogonye ọbara ibe niile na-eweta ete na mbọ kachapụrụ anyị ibe ete na mbọ ka anyị nwa ọsọ anyị ka osi otu wee bụrụ nke anyị ọnụ bụ ịga ejite ọsọ bụ ụgbọ ụdị ogonye ụdị ichite nsunu bịa ọ dị ichite bụ ndị nche ụmụ nna nọ n'ọnwa nsunu batara na ebu na mbọ n'ole mgbe anyị ga-eme mmọnwụ ọhansịrị mụ na edị na-enwe nwa nsunu batara na ebu na mbọ n'ọmụmụ ibe adịghị na-akpụ nsunu bịa ịbakwa nsunu bịa onye mmụọ na ndụ mmụọ bụ ezi mmụọ ọtụtụ ụzọ na-agụ elu ọtụtụ ụzọ na-agba arịa m otu ụfọdụ mgbere mmadụ mmiri mmiri nne nwaanyị ji aba arọ na ekelesi nsonu bekele arọ abụ ube nsonu bịa akele na ụmụ arọ nsonu bịa ta nne bụ na mbọ arọ ụlọ nne amaghị nsonu bịa nkabere ụmụ aja na ugbo ụgbọ nsonu sota mgbe bụ na mbọ na ụlọ mgbe anyị ga-eme mmọ nsonu bekele obi obi nne nwaanyị arọ ụmụ aja ana arọ ụmụ arọ ka n'ugwu na-enwe nsonu bekele ebe mbụ na-edị na mma ovu na obere okwu gị na chụwa mụ na-efe n'ụlọ m ugbo mmadụ na mma sunu batara m ebuna bụ na agwọrọ m nsunu bụ ọrụ mmụọ na nnụ nwa ebe ezinụlọ mgbe ya bụ jiri aka nri gọtọta ọrụ tinye n'aka ekpe ọ bụ aka nke ndemaka nwunye ka aka ekpe mgbe ele ya na aka na-agbabara aka ọ bụrụ egwu aka ọ dị mma na-eme mma nsunu bịa na iwu ka nna agba ụlọ bịa na-eso onye nke nda otu bịa n'aka ekpe ka ngodo ọgbọ maka ọ pụta nne ka anyị wee nwee osi otu ibe m na-ebute anyị ibe ajịja ọnwụ nye okere ebe anyị bụ anyị na-adị ndụ anyị aka nka ibe ọma ya-emere anyị ibe ndụ ya-emere anyị ọganihu ka m na-agọta n'isi anyị n'otu n'otu tivonu sogoro na anyị nke mere na agbamakwụkwọ ekwere ka ibe anya mmiri gbara chukwu ibe niile na-asị na mgbe anyị mechara ibe enye anyị na-eme n'aka ka ha nweta ibe anya mmiri a sị nta anyị ka anyị na-akachapụ ya n'ọnụ ọnụ dibịa ka ọ dị ele n'ọnụ ọnụ dibịa ka a na-asị dị ndụ ọ dị ndụ si ya nwụrụ ọhụrụ ike ọnwụ na ndụ dị ya n'ọnụ atụ abụọ ji dị ọtụ n'oyi ka m na-asị usunu bụ ebe niile mụ na-ejire ikwe ka ala dị na ndị ọgọ usunu bịa na osu ka abụ ji ekwu ebe usunu bịa obi na-enwere asị usunu bịa nna m isi ọha nsunu batara n'obi na mbụ nsị mafọ nsunu batara n'obi batara n'obi na mbụ nwanne kwara nsunu bịa bịa na mmụọ ndị mụ na-ejire tụrụ obi usunu bịa eze nwaanyị na mmiri nsunu batara n'obi na mbụ onye na-egwu na-ede ebe ma nsunu bịa ndị ụbọchị kata onye mmụọ na ndị mmụọ bụ ezi mmụọ mmụọ ndị na-egwu na obi ma ọsọ nwụsị ite n'ụlọ mgbe anyị ji eme mmụọ otu ọnụ ka anyị na-ekwu bụsị dị mere bụ ibesi ya iwe obi apụtara anyị ọ bụ na cheta ibe mere nwa ebe mere nwa mgbe ya ọ bụ na ite aka ya ezi ife ite aka ya nsogbu ọ bụ na cheta ngozi ngozi uwe na arụ ọ bụ na cheta ọganihu uwe na Chineke adịghị ire na abụ akwa ọtụtụ mgbe aka anyị nọ na mba dị iche iche ọtụtụ mgbe obodo Igbo ọtụtụ mgbe Lagos ọtụtụ mgbe Aba ọtụtụ mgbe Eko ọtụtụ mgbe ebe dị iche iche a sị gị Chineke ọ bụ na agaghị ebu ka anyị jere otu anyị agba aka wee nata mgbe mkpa nzi na nzi anyị agba aka nata kpatara anyị ya na Chineke ka anyị wee dịwa mma ibe ndị eji enwe anyị na nzi kpatara anyị obodo obodo ka eji ebe ndụ nzi na Chukwu na ọdịnala biko ekwela ka ibi bere anyị anyị ama ndị nwaanyị anyị ama ndị nwaanyị anyị ama ndị nwaanyị ndị na nnọta ụmụ anyị ya akachakwa wee zee ọ ya akacha wee zee ọ ya akacha wee zee anyị ama mkpụzụ anya mmiri ibe ike ama mma anyị
Only can they put up that cake and go to the Sini chukwu na ọdụ na ndekọ anyị nwere eze onye nke bụ ofe ọha ofe ọkụkọ akwara ifite akwụkwọ akwara bụ sulubịa ọta nne bụ mmadụ ka m na-ekwu ofe ọkụkọ alụ mmadụ sulubịa ka anyị ụbọchị dịkata mmiri na-aga n'ụbọchị dịkata bụ ka ọ wee dịrị anyị na mma ndị ọma abatara onye bụ ndị iche ọgọzụ oge aka ozu oge okwu na-ekwute ahụ bụ na ya adịchala anyị mere na mma ise ọdịla anyị ma n'ụlọ ise ọdịla anyị ma n'afọ ise ọdịla anyị ma n'afọ ise ngwọcha ama agọrọ otu nke bụ na ọgọ na-ezuru oke maka na otu nke ike eji eme ndụ ọrụ dị mma a sị gị chukwu n'ọdị na ihe megide eme nwoke n'utu ị na-agụ ka ọrụ ahụ n'ọrụ ego ọrụ ego si na utu na-eke ihe otu ihe na-ebi tinye ebe ndị na-ụtọ mkpụrụ nke ahụ ka anyị wee nweta nwa ya ise n'otu nkenye a ka e na-ekwu maka nke ka ndị ọrụ onye mbọsa ya n'ihu utu a na-akụzi akụnye n'ibu n'ike utu ndị na-ọma ka ka a jọrọ nta si na utu na-ekenye na chukwu n'ọdịnala biko kwekwe ka otu tụkwasị akwụkwọ nta ya mgbe anyị nọ n'ihu ọrụ maka ka anyị eji wee nweta mana onye chi nwaanyị na-aba abụrụ obere oge iji nwaanyị na-akọ mmiri eweta ka ibe dị mma eji okwu nwaanyị aza nna anyị mgbe anyị jere n'ezi jee n'ụlọ ihe nwaanyị na-emere anyị biko ma ndị nwunye anyị nwee ka ha ji ha ji anyị ejidekwa gị ọrụ anyị anakwa n'ụlọ biko ụna afraka ozuru na-aga kpekọ ọjị ụna ọkwa ntịdị ntị adịka onye nyere ọjị ị ga-enye ya mmanya na mmanya bụ omenala Igbo ọ ka ọ bịa o jiri fọkasị ndị eze Igbo nọ na nkume ogiribe ọgada ya Mazi Dibe ife adịgo akataka ọgịrị na-achọ nụ agwa gị na igbo obi a bụrụ obi ụmụazị biko beko ị ga-atụtụkọ ego a ka a drọpụrụ ya otu a ka ọ dị n'oge abụọ ebe a obere oge ọ ka ọ dị Mazi Dibe akataka biko this Mazi Dibe eburugo flag omenala Igbo maka na ihe a na-etinye ihe bụ onye na-emete nwe ama n'obi eziokwu Chineke ga-adịrịrị nke dị n'Osina mmanụ unu abịana biko ngwa na unu ndị anya unu ego mbute ọka nwa ndị a na-agụ ego enwe ndị agha ya ahaya ndị na-ahụ ụlọ otu ọdịụka pin ebe onye agha ya ahaya ebe a Because shortly, Mama, because we're going to go
ihe ọbụla a na-egbu ebula bụ onye isi ya a na-aga ọfụma ego ji wapụta ebe a na-ele m anya ka mmụọ na-abịa mmọnwụ na-abata ana m ezo ezo ma mmọnwụ batawa ngwa ka ọ bụrụ ike etabụrụ ime bọs ụlọ megharịa mana ọ dịrịsi onye na-eme mmemme Osina kwenu usi kwenu umalama kwenu mbalasa kwenu Ideato kwenu ali mo kwenu nanu ibo kwezono ana m ekele onye niile nọ na ọgbakọ biko okwu chọrọ ikwu nwa obere okwu ekelela m ụnụ ihe m na-ekwu bụ tata ka n'afọ a ka m mere afọ 10 anyị bidoro njem maka ihe gbasara ọdịnala na ihe gbasara omenala anyị wee sị ka me na ụnụ nọkọ rikọ nwekọrọ aṅụrị ihe nji wee mee ihe n'otu abụ na ọ dịrọ fecha fecha ka m were ohere a kelee ikwu na ibe m niile fọmụ agụbịa fọmụ famili m ụmụ Osina ruo ala Osina famili Osina niile ndị ikwu nne m ruo ụmụlebe ofe eke Osina ndị ikwu nne m kwe na ndị ikwu nna m niile na ndị ọgọ m niile ekelela m ụnụ asị m ka m kelee ụnụ ihe njiso ka njiwe ezi ụnụ ozi niile a ka ụnụ bịa taa soro m nwere ya ahụ n'otu ụzọ ma ọ bụ ụzọ ọzọ ụnụ kwadoro m ka m ruo steji a otu ọ sọkwara sị mee ya ọ bụgo na isoro ndị mebi na-agba aka mgbe a mebi na-eghọta aka ahụ ịgbara soro m mgbogo wee ruo afọ taa ya gwa na esi na jichike anyị soro m nyere m aka ya gwa na iso na ndị mebi ịghọta mgbe anyị niile aha soro so ekelere m onye niile so wee na-ekwekwa n'ụlọ nkwa na-ekwe onwe m nkwa na nke ọma ka anyị ga-eme mgbe niile aga m ebutere na aha ọjọọ aga m ebutere Osina aha ọjọọ site n'akara aka n'ime dibịa n'iji mgbọrọgwụ na mkpakọ ọzọ mmadụ ọzọ ka m ga-azọ agaghị m egbu nye njide ekele Chineke n'afọ 10 a niile o nwere mgbe a kọrọ akụkọ ọjọọ n'isi m
ma ọ na m asụ na onye abịa ka m jikwa mee nkewa nke ọjọọ mee ma nke ọjọọ mee so m si ka m kelee unu otu onye si na de ma ndị ọgọ m niile ekelere m unu maka mgbe anyị bidoro ije a ụfọdụ na-ajụ anyị kedu ihe mere anyị ji hapụ chọọchị anyị nwụọ ole ndị ga-eli anyị ụfọdụ jụrụ anyị nwụọ ele ndị ga-eli anyị ajụjụ dị iche iche ajụjụ aha nyere anyị aka ụfọdụ ọ dị ha ka anyị ga-alọtali nwaanyị ihe ndị a niile nyere anyị aka so ihe m na-ekwukwa ewu biko ọnwụ dị ịwụ nne na nna n'ebe a ya hụ na nwa nwere ọkpụkpọ oku dịka mmụọ nna ọdịnihu ebe isi lụ nwaanyị ọ bụrụ na anyị dị otu ọnụ gị lere nwa ya nwatakịrị anya maka na anyị ji na-ekwu okwu ahụ eji megwe m enye egzampụl mgbe o bidoro m nne m na ndị m nna m lere anya so yes na anyị dị otu a dị ebe dị otu a ube nna m na anyị dị otu a sikwe n'ikwu nne m ha agbaziwe m olu wee na-agbazi m olu so onye m na-ayọ ọ bụ ọ bụrụ na nwa ahụ nwere ihe dị otu a ekwere na ị na-aga ụka wee dị na ya akarịa ya akara aka ya maka ọ bụrụ na e nwere ike bidobe ihe o nwere ike ntụrịkọdụ ndị agụmadị mma na dis o nwere ike ya na agụmadịzi ndụ so mmadụ emeghị akara aka ya edudola ọtụtụ ụmụ okorobịa ọnwụ ike na idobe ha n'ịgba mkpụrụ mmiri na imefe ihe ofe ya bụ ihe m na-arịọ ana m ekele unu niile onye ukwu ma onye nta otu ọrụ na-esi na de ekelere m onye niile enweghị onye m na-ewere iwe otu ọnụ osisi mee otu ọnụ osisi gaa tata ana m enwe aṅụrị ya mere ji ezuo ọha na eze niile ma ibe nna m ma ndị ihu ma ndị azụ ekelere m ụlọ na nnọdụ na nkwado m kwadoro m okwu ndị dụrụ m ọdụ ekelere m ụlọ ndị gbakwana ọsọ mechala aja azụ ekelere m ụlọ nye niile a nyere m aka so biko na asụ mmadụ anwụchina na-ekwukwe nkwa na-ekwusi na agaghị m etinye aka na nke ọjọọ maka nwatakịrị mewe nke ọjọọ ya bụrụ ajọ okwu butewe ajọ ọnụ nyere nne na nna ya nyere obodo osi nyere kindred osi nye famili osi na eziokwu Chineke ahụhụ ka m ga-aza nna na-aza na-aga nke ọma ka m ga na-eme ọya nkwa m na-ekwu ụnụ taa ana m ekele Chineke maka na ndị Igbo si na nwata buru abụ oburu ire mana ha pụrụkwere ka na nwata abụ adịghị ebu nwata ana m ekele Chineke n'afọ iri ga niile ma mgbe anyị na-aga Port Harcourt agbasa ozi ọma ma mgbe anyị na-aga ebe dị iche eme dị iche iche ekelere m Chineke wee ka ndị sukuu niile soro m kelee Chineke biko asụ mgbe mmadụ na-akwa onye nwere ọkụ ọ na-akwakwa onwe ya nwa ahụ ọ bụrụ na ya na-otu amara biko nyere ya aka ekwere maka na ị na-agụ ka nọchiere ya ekwere maka na ịwụkwa ya nọchiere ya ụlụ ndị tụrụ m ebe a ka amara ihe a dịbara gboo gboo so ihe m na-ayọ biko ana m ekele ụnụ ihe a na-ehi oriri na ihe ọṅụṅụ dị onye o buturu ndụ pụtụ ya na ọ na-ebutu ndụ pụtụ ya biko ndị ọgọ m na-ebe a ikwu na ibe m na-ebe a ndị ụmụnna m na-ebe a ya sị m ka m bịa asị m ka ụnụ bịa taa ka mere ụnụ n'ọrịa maka ihe Chineke mere m na afọ iri a awụ obere ihe m wee kwetaghị m wee che ọzọ mkpụrụ bịa n'ike mana adụma mgbe na-eme biznes na Port Harcourt biznes na-eme ọfụma wee na-ekwu n'otu aka ọ ga-esi ọzọ na onwe ya so asị m ka m kelee Chukwu ọ dịrị izu Mazi ife ịbịago ife adịgo biko ikwu na ibe m biko soro m kelewe Chineke soro kelewere ndị ichie na nwa na-adị ndụ onye ma enwere penalty na Port Harcourt n'obodo oyu maka mgbe ọ na-abụ ebe mgbe m nọgide sef gba ọsọ na be nna m tiri anụmanụ ụlọ ndị mmadụ ụma nne ụlọ mgbe anyị ndị m na-ahụ bụ ya wa ma m dọ ha bụ a ga-apịa m ụtarị pịa ndọpụta chi iwu m ga-atọ pasọ sị na mala ha n'ụlọ ọzọ Maazị Dibe otu aka chikwulele m ndebe ụlọ 3 years eso m na ụmụnne eso m na eme nke m so akataka nwa na ndụ ọntiri m ghọta ihe m gbochiri ime wee mee ya sonyere ụmụnna m so aka m na-ekwukwe na-aṅụ iyi iji flag ọdịnala niile n'ala Igbo nke ọma ka m ga-eme maka na anyị pụtara ṅụọ iyi na ọdịnala Igbo ga-ekuli gaa mba dị iche iche kwuo na ọdịnala gị Igbo ga-ekuli ebe a hapụ ka ekwu so ihe m na-ayọkwa unu otu anụ si ekwudoro m ma ndị okenye na-egbasa otu akwụkwọ ịma na ọkwa na-ada ahụzi gị
maka ọnwa na Igbo. Onye m na-ekwu mmadụ awụchila n'olu. Egwu mara ekele na m. Eziokwu Chineke anyị ekele gị. Nke bụ eziokwu bụ na ihe kwuru ka a na-eme ọsọ ahụ tedokwana eji gbawa ya bụ ọsọ isi na mmiri eri nri ya ọbụla barị marin ịgbagoro ya marin spirit ọ ga-asa na-akọ ihe egwuregwu. Agwara gị na Igbo ọnọrọ ntụrụ ị na-afụ ebe a Divine King of Africa on the Divine Mission ọ kagokwa na afọ ya gbasara ọdịnala na ịhụ onwe anyị ndị ọzọ ndị niile ndị kakwu n'ọdịnala na-abụghị anọrọ ebe a nọrọ ebe a onye chọrọ ịchụ nnụnụ okwenye nnụnụ ọ na-achọkwa ya afa anyị nwekwara nnụnụ ọ na-achụ ọsụ na okenye achụwa nkeni ọsụ na ọma ọkwa achụ n'ọkwa ya kpọọ gị echi na-azụ onye ọdịnala ọbụrụ na nkasị tupu bere ebere ebule n'enweghị n'aka ezi ọfọ onye akpọrọ oke ya asa mana ọ dịfe dị onye kpọrọ ọdụ ọ dị maazị n'ime na onwe ya ọ bụ egwuru ka a na-eme a na-eme ife a na-eme adị ọkwa n'isi eze ọgbọche nwayọ arọchị na arọchị nwayọ nyekwe maazị dibịa akataka ijele batara nụ so na ndị bụ ọkpara m ọmụ ka ha wụ adị ka o si dị n'omenala Igbo agbata obi onye wụ nwanne ya otu aka ọ dị esi ha na Ideato wee pụọ
gakwuo Anambra ndị anyị na ha wee ụmụnne ụga ntụtụ akwa ebeteghete udu n'ebe a nwere ike ka e nyere mgbe na-asị ọbụghị onye ọzọ ga-enye ijele ọjị ma nwatakịrị a na-akwa ahụ ndị ọkwa n'ihu nna ya biko ọrụ ekene m ụnụ ụmụ Igbo ekene m ụnụ ama m obi a na-adịkwa ụlọ che Igbo kwenu chabiri Igbo kwenu kwezuonụ onye si biko si nwa ya mana si anwụtakwa n'ihe ure ana m ekele ọra na eze n'ebe a ndị nze na ọzọ ndị aka ji ọfọ niile n'ebe a na-eme ezigbo omume ọ bụrụ Baịbụl ọsị the gate of hell shall not prevail o nwere onye ga-eme ka ọdịnala right from day one ịma na ịzụtago ma dịzikwe m akwụgharị echegharịkwa na m oke enyi m jide ọfọ metụ n'ọjị aka nna m metụ n'ọjị aka ụmụnne m nekwenye anyị nwere n'ọjị biko nna m biko anyị nwere n'ọjị biko nna m agụ m ewu ọjị n'ụlọ bughachikwere gị abalị ọwụwa ome na ekere gị ọjị ele otu isi hụ na ha ji ego dị mkpa pụrụpụta njem ha dịghị anya ọrụ na ịdịzi otu ahụ ha dị hụ na ha dị mgbe ị na-apụta ha meghị aba ndọ a na-emeghị nshi mgbe a ka a ga-emete gị ya ikuku kwuo olu asị emena ya nshi ijele eze ọgba nje azụtogona nne nke ahụgona ihe itopụtago ihe eji dị mkpa eme igbe edowere gị na oge na-asị gị na-atasa arụ onye si ụlọ ọkpọta ya arụ bịa rịpọtụ ọrụ ana m ebikwasa gị aka agba ịhụ na ọjị azụ nna ọkụ nna bikere nwa ya n'aka akwa anaghị ahụ ya asị m gị na ọpọpụta n'ama ya dị ire asị m na ị ga-ekwupụ ọjị okwu ebikwasara gị aka n'azụ wee na-asị gị gaa n'ihu gọziere m nwanne nwoke wee eziokwu Chineke daalụnụ ụnụ akpara ya na ọkụ a ga-ere nwatakịrị n'aka dị erebu ya mana igwe ọ bụrụ na a na-ebu mgbe ebili ọzọ bụ onye be anyị ọ na-abụ ịmana ọkwa mba na-achị n'olu n'olu ọ na-abụ ọ bụrụ na be anyị eweta ọjị ndị ọjị ghọrọ iwe ọjị eti ọjị n'akpa bifo awụọ ọjị ọ ka nna m si ekuzere m sọmọfụ ndị ụka n'ebe a ga-amụkwu ihe m na-ekwu ebe ịga ọjị tii n'akpa bifo agọwa ọjị ọ nke ọjịrị ụlọ mana adịbe ndị bụ onye ka m na-ekwu na ọ bụ ụnụ ka m bịara ihe dị na bụ ụnụ ka m ga-eme eziokwu Chineke biko achọrọ m ị na-afụ ya anya eziokwu Chineke nwanne m igirigi agha dị na nwoke Obiakụ Obi nwa ime ihe nna-agba gị bụ senior cartel ihe nna-agọrọ ọra n'ebe a bụ mma ebidogo ị nọra wee gọwa ihe nna-agọrọ onye ọbụla bịara ebe a bụ na ụkwụ onye ọbụla ji bịa nke ọ ga-ejiga ala ga-aka ya mma mana ọ bụzikwa na ị kachiri ntị bịa ebe a ma ọ bụ na iso ndị na-agba eziokwu Chineke mgba ma ọ bụ na iso na ndị na-echere ya ihe ọjọọ ịbịacha richa ṅụcha ihe i ritere ya ọkwa ka ute nwụọ eziokwu Chineke ịrịwaga arịwa na-eme nda ihe a na-emere onye nwere ego mụta nwa nwee nne mgbere membles maka ọ bụrụ na ntị Chukwu gọzie gị ịma na anya m bụ bee na mmadụ apụta ihe ọma Chineke n'ebe ị nọ so onweghị ọzọ na-agwa Chineke bụ ezumezu mmụọ niile nọ n'Osina ezumezu mmụọ niile nọ na anụ ụga na-ebete ete na mmụọ niile nọ na anụ Igbo na-eme ezigbo ihe ya tiri gị aka ka ị na-arị mmụọ na mmụọ ihe ọbụla na-akpa nwoke imezukwa enyi ahụ
ihe na-aba nwoke imezu onye ya ihe na-aba nwoke na nwa bụ alụta nwaanyị mụta nwa rụta ụlọ nwa ebe debere isi na-eriju afọ ngozi Chineke ezukwere gị arụ mana ihe na-aga n'isi gị tata bụ ị ga-emekwa another 20 years celebration ị na-eme ka anyị na-eso gị n'azụ ka ndị niile ebe a na-efe ya n'azụ igwe ime ọgwụchukwu amụchu maazị dibịa na telivishọn ka Facebook anyị na-afụrụ mana taa anyị anọkogo eme nwụchukwu amụchu ọgụ niile agụ anyị na-agba barakwa ya ejewe n'ihu were atụ onye niile n'ebe a ji ezigbo obi wee dị ebe a ihe ọma nwere ibu n'obi wee dị ebe a ga-emezuru gị geenụ ntị ihe ji eme eziokwu Chineke mee ihe mbe na Osina bụ na mgbe nne nwe bụ onye mbụ mgbe my mother nwụrụ onye ọbụla na-atụ ndo njoloko ndị ụga jụrụ m ajụ eziokwu Chineke na igwe nọ na nkume so wee bịanyere m aka mee m nwee mmadụ so mụ aṅụọ iyi na ihe ọbụla eziokwu Chineke na-eme na mmadụ ijere eze ọgba nje akụnyere nna na nwa ga-akị ya ga-anọrịrị ebe ahụ so ihe na-ekwuru ụbọchị tata bụ ya gaziere gị n'ọfọ ihe ọkụ ga na-enwuru ya kwụsịkwana ihe bụkwa ọkụ a gere gị n'aka ị ga-apasịkwa ya tu nwa gị nwa ga-apasị ya tu nwa gị ọ na-aga ọkụ ihe ọjọọ na-anyụ anyụ so achị m ka ndị mbụ na ndị agade ndị mere anyị ihe anyị bụ ndị ezobi bụ ndị mmiri ezumezu na ike nke anyị ga-eme dibịa na-eme aka ji ọfọ ka a bịa n'ọjị atọ ọjị a n'ogbe n'ogbe anyị taa ya n'ibe n'ibe ọnụ tara ọjị a ga-atata ndụ ọnụ na-atakwana ya ga-atata ndụ olu tiri ise n'ọjị a ga-enweta ndụ olu na-etikwe n'ise ihe ifuru iwere otu anyị siri ekwu ya bụ otu a ka ọ ga-esi adị n'afa Chukwu n'afọ eziokwu o nwekwara ime na-abụ ncheta na-asị Chineke biko ya dịrị anyị ndụ ọzọ anyị tesowe ju na aba mmụọ ya otu ọ dị anyị tesowe ju na aba mmụọ ya biko ndị na-amata ụgbọ ahụ ndị ọgbọ anyị ka nwere ndị ọzọ anyị na-emegasị profesọr ata na-eju eju ọ dị ụgwọ ka o si adị itele biko elelekwana anyị ọmanya ebe mmadụ aba m esikwere ebe a pụọ ngosi n'odi m ahụ mma ana ịmara ka ịma ka o si adị mgbe emebere ụlọ akwụkwọ nwere mgbe anyị bịara dị na ọzọ mkpụrụ egwu nọbụ ya ọzọ sogburu ede adịghị ma na-eme biko dịka pụta ofesi make any sure na ndị ọbụla bịara ebe a nwere oche pụta ofesi make any sure ọ bụ ndị mmadụ na ebe a na-eme adị ọgba n'izi talisman otu ọ dị talisman akataka you are welcome ya gaziere gị nwanne oge siri mee onye chi na nwaanyị anyị sịrị ọ ga-eji nke anyị ya were che maazị dibe agwa gị n'iru akwụrụ ama Chineke echinata ọ dịgo ka ọ ya adị nke bụ eziokwu bụ na a na-ekebe n'ọrụ eke nke na-enwe ọzọ ọgba nje izi a ndị a bụ ndị ntara akwụkwọ na omenala ndị a osota wee dị adịbe ebe ọjọọ nọ odogwu na ala akpụrụ ịga ọdụ eziokwu Chineke maazị ndị ọgba mmadụ Ideato anyị kere ụlọ ahụ ọnụ ekele ka unu bịara unu ga-emesi apụ bịa by display ọnụ na nkume ezugobere ọjị akela ihe ugo gacha akela ihe ugo gacha akela ihe ugo gacha akela igwe ọnụ na nkume ezugobere ọjị nwa ọzọ ejikọrọ mmọnwụ ndị ọgọ aka ọzọ unu ga na-adịrị egwu niile soro chi Ideato ba soro chi ya nwa nzọzọ ọkwado ugo gacha kela ugo gacha kela
achakela ugodo achakela. Ọgbọmọdé àwọn nne n'ebe akwụkwọ ọgbọmọdé ụmụaka ọkwa old school. Ọbanola onye ibubo. Biko ọgbọmọdé na-agba
ekene daalụ ekene biko gwara ya gị na nke tụrụ gị ọmụ bụ super double high chief Tochukwu Ezibi jele eze ọgbanje nwa chi ya na amara oji arụsị ngere king of boys ubebere n'ikpu nne ya akụnyere nna na nwa akpa gị oke osisi dị n'iwu na-adịghị egburu ya n'ike na anụ gara na-ebete ete kọwara ihe metata na obi eziokwu Chineke ga-adị ihe mere tata bụ na eziokwu Chineke ga-adị mere na-emete ihe eze anniversary o ji wee buru igba buru ekpiri buru ọfọ wee mewe dibịa anyị sị ka anyị nwa bụ ndị yọng ndị nọ ya n'azụ wee pụta nọnyere ya n'ụbọchị tata. Yes. Kedu ka obi dị gị na ya bụ ihe na-eme tata nakwa ozi nwere ike izi ụmụ Igbo banyere ihe na-eme na omenala n'ụbọchị a? Ozi nwere ike izi ụmụ Igbo na ihe na-eme na omenala n'ụbọchị tata ị na-anya ịfụ na ndị omenala kịta na anyị na-enwe ups and downs mana e nwere ike igwe onye ọbụla ka onye ọbụla jisie ike nwara na ụzọ na eziokwu dị n'omenala maka onye ọbụla ji ezigbo obi ome omenala obi adịrị akụrụ ya atọla atọ ka onye ọbụla na-achị na ana nna ya buru ụzọ mara mmụọ dị na ana nna ya maka ihe na-eso okwu bụ na some people adịghị eme mmụọ dị na be ha appreciate ha pụọ jere eme mmụọ dị na be onye ọzọ appreciate ka onye ọbụla buru ụzọ mara mmụọ dị na be nna ya wee nwee ike hido mmụọ dị na be nna ya kụọ mmụọ dị na be nna ya mba mmụọ ị na-eme otu a ọ ga-agaziri gị. Elepụ anya ihe na-eme na Anambra steeti dịka gọvanọ na ihe gbasara omenala kedu nwoke nwere ike ịgwa ụmụ Igbo na ndụmọdụ nwere ike edo banyere ihe na-eme na Anambra steeti? Anyị nwa na-eme onwe anyị ihe jisiri anyị nwa na-eme onwe anyị bụ onye ọbụla na-apụta azụ ọkịka ike dị na nwajaghị ihe nzikwa na anyị nwa na-eme onwe anyị bụ na onye ọbụla na-eme omenala chọrọ ịgba moto nnukwu moto ị na-anya ịfụ na eziokwu Chineke ọ dịghị anya moto mana ọrụ kasị ya n'ụlọ onye ọbụla nwere nke na-akpịa ọ bụla ndị ọzọ na onye makpu omenala onwe ego ọ bụrụ na ị nwere ego ụmụ gị nwere ike inwe ego anyị nwa bidoziri oke ọchịchọ na Anambra gọvanọ ji wee dizie ka gọọmenti ji wee dizie ka nweziri ihe ọzọ anyị na-eme n'ọdịnala so mana ihe na-agwa onye ọbụla ka onye ọbụla ka ụlọ dan na ihe dị ọkụ ga-emecha jụọ oyi maka na nwaanyị sichara nri ga-eche nne ya jụọ bifo onye ya nwa ọfụrụ ya so onye nwere ike ikwu biko were adụọ n'ụmụ Igbo ndụmọdụ kacha ụmụ okorobịa na ụmụ agbọghọ ndị na-amakpụ na omenala na-amaghị ama na ndị na-etigasị aka na ụzọ ọjọọ n'aha omenala. Ịma na agwa gị sị gị na ndị mmadụ na-efili na-abịa na omenala onye aha nwee ego ọ na omenala ka ọ ya pụta ịta afụfụ ịtacha afụ mmụọ wee bless ya maka eji m nke wee male onye ọ nabatara omenala ma a na-ebere ịsa avụ ara nna gị ma ịsa avụcha na nna gị asa avụọ gị ọ bụrụ ndị ọzọ na-ịbata omenala ozugbo nji gbawa jip ana m agwa ndị nna alụlụ ọrụ okwu especially ụmụ okorobịa na-abụ ụmụ okorobịa si ya na ị bịara na nke m a garanti gị na ị ga-enwe ego karịa Otedola ma ọ Dangote echi na ihe nna m kwuru na nwatakịrị na-ejebe dibịa adịrị anwụrụ gboo ọ bụla ndamos na ibebe dibịa inwe ego nkịta nkeji maka onye ndị dibịa anyị na-epe ntizi na onye ọbụla nyere chi ya nri mee ihe onye onwe ya na ọ ga-abụ emilonia dibịa na-agwụrọ gị ọgwụ ọ sị gị na ọ chọghị ịbụ emilonia
onye ọbụla wetuo obi n'oke ọchịchị adịrọ ma onye nwere ike ikwu.
I can invite them. I'm Mr. Eziokwu Chineke High Chief Akatake Edobute. Yes. Look at the actually, it was a time with my younger brother, Eziokwu Chineke, my blood brother, my younger brother. Today, on the meeting today, na lose. So I can do not today. Na korokwe na ihe ọma Chineke na-eme na the Leeds village and the Nigeria after opening secondary school, I'm working for the Port Harcourt. I serve as one boy. After Nduka, glory of ma. This is the day. On the church did teacher. Almost 7 churches. You think maybe there for you know to what I say village. I can say WJ. After saying all the support. Yeah, here Marayama from the why you play it why the catches I'm a businessman. How can you show us the reality and show us the what God have called you to. So today I can see that and today many people it is 5 good in a bad team. Even more so but today I've seen that now we here from the mother's womb. So that's actually even business, even in education. Before, I got many places to try to but I'm okay. So my talk that what you see and all you hear, all I talk that no one can say we are happy on that. Today, man, for this every day, it's not fake. Yeah, come and so I assume to the other 3 next of one I gave me this Port Harcourt, all the whole Nigeria, after the
ihe na-enye mmadụ ego ewe akara aka n'ụwa ọnwụ na ahịa ka ị na-azụ ịmara na ọhịa zụsie ya ike n'ụzọ ziri ezi gị nwee ego omenala wụ usoro eji agọ mmụọ eji efe mmụọ usoro ndị Igbo si ebi ndụ na gboo usoro ndị Igbo si adị nsọ adịbị nwa omenala garanti iwu na onye bụrụ omenala ya bụrụ omenala bụ usoro esi ekpere Chukwu so onye anabatara omenala bụrụ n'iche ka o nwee ego ga-ada ya ọ ga-ada ọ ga-bụrụ ajọ and then a na-etoru ya sị ka ọ gwụọ ọgwụ kịta na nweta wọl enweghị ọ na-arụ igbe abụọ enweghị ihe kpọsara gị na Chibok iweta ego arụ ka ọ bụ n'ala Igbo biko were nwe ike nkego tụnyere anyị azụ your experience ihe ndị ị gabigasị mgbe i bidoro ya bụ njem mgbe o bidoro ya bụ njem o bidoro na 2013 ka anyị bidoro na asọ kalịka wee bidozie chọpụtazie ebe a na-aga na 2015 that's when you go from 2015 go to ya 10 years so e nwere ihe ịma aka dị iche iche ụfọdụ gbara ya ọsọ ụfọdụ fili na ya ga-alụtali nwaanyị maka alụbe nwaanyị mgbe ahụ kịta ya njina nwaanyị aka ọ bụ n'eze mba so onye mgbe ndị gbara fili na ya ga-alụtali nwaanyị enweghị ebe abịa ya ụfọdụ fili na enweghị ebe aka anyị tude igwe ndị juru ibe a akwa ele ọkwụkwa karịrị nke a na so ya nwa so ya bụ so mkpa ihe m ga-enye onye ọrụ na-eme omenala ga mesie ka ọ na ọ gbara mesie ya ike mee ọrụ gọziri ezi omenala bụ igbu mmadụ omenala eji mmadụ agwọ ọgwụ omenala na-achọ aja igbu mmadụ omenala bụ ike mmụọ oke agbụgbọ wee ike kwado mmadụ ka ihe gara mmadụ ọfụma kedu mere na-emere ndị isi mba dị iche iche wee bịa ihe na-ekpere akwụkwọ ji ka a ga-eji na ga-akacha mma adị na-akụziri wee bịa ma chukwu na na-akpọ
Thank you. Then I have a few people who are going. As of today, I don't know who will make it move. I have a few people. I have a total. I have Osina, I present you and show solidarity to my channel. I will I'm going to go to have to
ebe ndị ọgada ebe nwere n'ọchị anyị na-ekele o ihe anyị ji bịakwute Eziokwu Chineke taata wee bịa nọnyere ya maka na ọ onye ọdịnala Osina ka o dobere wee bata ala ya anyị ji bịa taa ka anyị gozikwanụ mmụọ ọdịnala n'abalị ile nye onye ọdịnala nọ na ike anyị ka anyị bịa mkparị n'ihi mkparị anyị abụọ asụ were egote nwa ọdị wee nọ na ndị na-agaghị ya bụ egwu ndị oke ọha etu esi asa apụ ya ka ọfa apụ ya Aha m was His Holy Majesty Eziokwu Professor Chibe Uzimba Dike ihe one of Dike na Ezi Uzimba of Uzi land Ezugo by knowledge of mba n'asa Igwe ọnọ na nkume of Ideato land o jiri ọfọ karịsịa ndị eze n'ala Igbo Eze Igwe Ibridi Ọgadanga nke oriri United Nations Global Peace Ambassador on Culture, the Divine King of Africa on a divine mission, covering more than 20 universities in the US. Nwa m nwoke because also na mụ ahụ his mentor. Ọgwụiche ịba n'obi ị ga-ahụ foto m ebe o mere enlarge. Na-eme 10 years ambassador o jiri mee embrace ọdịnala. See from Christianity, hụ na ndị ọcha gwara ya okwu asị. Ọ bụ pastor, ya sizie na Christianity chi ya were bịazie hụ na agwụ mara ya maka ihe niile ọ na-eme mgbe ọ na-eme pastor. Enwere nke na-aga na-awe ya aja wee ya mesizie chiga return back to our African spiritual awakening. In the cause of that ka ọ hụrụ m na-etinye Osina nsiwu mmụọ ọ naghị ekwete ya sị n'otu ije onye dị oche asịga abịa na-eti ya aha na ndị 419 na ọ dị wayo megidezie atị mụ na ya n'itie na Cultural Crusade a gara na Igbo Arịa 2017 June. Egwupụtala n'ahụ ka e ga-ekpo aka ji nọ ngụgharị ajọ mmụ ekwujere n'ajọ ọhịa ka ụmụazị ji buru bubata ụlọ ọ na-agazi ha ahụ ha chekwuo na otu uche na-eche ụra ha ji amazi ka o ruone na omume